Thank you, ice water. Because achịcha na-ebe a na-anọ n'ọnụ Igbo 4 in number. And nke ahụ na bụ initial unu. Ife ndị tinye mma na nke a ụlọ nke a ka a gbara nkwụ ọ na-asụ pụtụpụtụ. Gịnị ya? Then nke nụnwa niile bụ ụmụ unu ga-abụ n'okirikiri. O wee bụrụ ya bụ na ife na-ebe a bụ Nkwọ Eke oyi afọ. Ebuzi onye Abatete tata. Onye bụzibụ onye Nkwelle Ezunaka. Ajụọghị onye ebe ga-ebu. Abụ onye Nkwelle Ezunaka. Ọ bụzi Abatete no.